Ness-Ana TV. Ndeewono ọzọkwakwa onye ka ekele m na-agajere nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ gịnị? Mbu ụzọ. Today we'll be learning preposition in Igbo language, and preposition in Igbo is called mbu ụzọ. Can you say that? Mbu ụzọ. Ndewo. N'elu on. N'elu on. N'okpuru. Iko dị n'okpuru. Under. N'okpuru. N'akụkụ. Beside. Iko dị n'akụkụ. N'etiti. Iko dị n'etiti. Between. N'etiti. N'ime. Inside. N'ime. Ngwakwuo ya. N'ime. N'azụ. Nkịta nọ n'azụ ụlọ. N'azụ. Back. N'ihu. Nkịta nọ n'ihu ụlọ. In front. N'ihu. Gburugburu. Around. Gburugburu. Ndewo ndị ọma ndị zuru oke mme. Unu emeela. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. N'elu. N'okpuru. N'akụkụ. N'etiti. Ngwakwuo ya. N'etiti. N'ime. Ngwakwuo ya. N'ime. Nke a bụ gịnị? N'azụ. Ndewo. N'azụ. N'ihu. Gburugburu. Ndewo ndị enyi m ndị zuru oke eme. Unu emeela. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.